Lagos State. I know protocol. I get it in United States. The next meeting. Yes. The next meeting. Kedi kunu si akwado ihe nta kedi ka o si wee na-aga otu o si na-aga na-agasịrịrị were anyị ekelego gị n'ime ka anyị emesịa mitin a wee na-agbasakwa n'udo biko anyị na-ayọ ka ibu na-ebe anyị n'udo n'aha Jizọs mgbe ọzọ anyị ga-emiti n'ọzọ anyị ga-emiti na ndụ na arụsi ike ife ọjọọ agara afụ anyị enwere okwu ọjọọ agaghị abụ anyị so anyị na-asị na biznes anyị niile egosi anyị ndị niile host mitin a wepụta ego ha wee host mitin a by Monday ha pụọ ihu ọrụ ha ka ha nwetakwa mmadụ kwuru mmadụ n'aha Jizọs ndị ọjọọ ya hospital now. The Baba Ike is doing hospital now next month. Even that guy now, you better not put him there. Now, Jesus Christ, when you want. DJ, next meeting in order. August meeting in order. Tim Samson. Then your music. Tim Samson. Tim Samson, your performance. Tim Samson, your performance. Bros. Lagos State. Bros. Yeah, Hanese. I don't know what